Makoto onye melu mmaga afuma onye melu njọ ga-afụ njọ ime n'eluigwe naanị nwa mmụọ topachala anya maka na onye melu mmaga afuma onye melu njọ ga-afụ njọ ka ngwa isile gịnị ụwa bụ nke onye onye melu mmaga afuma onye melu njọ ga-afụ njọ ime n'eluigwe naanị nwa mmụọ topachala anya onye melu mmaga afuma onye melu njọ ga-afụ njọ ka ngwa isile gịnị ụwa bụ nke onye malụ n'anya na-agawa nwa n'afọ gị maka ndị gabụ ha napụrụ n'ime ọfịa gbuo gbom agbapụta jụ onye mụrụ ya n'ọlụ ọbụla ị na-alụ ụlọ egwu nakụlụ karịa ọlụ n'ụwa
n'oyibo sụrụ si evil men do live after them. N'ọba sị evil men do live with them. Ivi men na n'ụwa, ivi lụla n'ụwa, ebije na n'ụwa. Dokwu baka gị ọtọ ime n'eluigwe na nwa mmụọ. Dokpachala anya yi maka na onye melụ mma ga-afụ mma, onye melụ njọ ga-afụ njọ. Ka ngwa ya esiri gị n'ihu ụwa bụ nke onye ibe mena n'ụwa anyị esi ya ụwa bụ nke onye nwayọ na-ebi ụwa. Elu ụwa bụ nke onye, elu ụwa bụ nke onye. Onwere onye ma ife chi ga-abụ. Ka anyị nwere nwanyọ na-ebi ụwa. N'elu ụwa ga-agbasi anyị onye tụ n'ụwa n'ike, maka na onye na-achụ n'ike ga-ana n'ike. Kedu maka ndị gbalụlụ akpọ ọmụ? Biko kpachala anya anyị maka na abịa na-asị ya n'ịga afọ ife imelụ onwe yi. O nwere ndị ya wafụ ebe akpụsalụ blọkụ enwe ebe ntaji anya ajụọ ọkwa nwanyị a na-alụ na agbacha ọsọ agụ maịlị afọ n'ụjọ ahụ ji atụ nwatakịrị ya. Ajeje chọba enyula ga hasa ka enwee gbuo onye ahụ. Ime mma n'ụwa na gị na mma ya na imejọ n'ụwa nwanne m gị na njọ ya na ya ka njikwuo.